mgbede ọma nụ asị nkachi tata weke ketara anyị ihe ọma asị nke ọma ka meelu nwoke meelu nwaanyị asị na anyị ga-adị ka echi na echi adị agwụ agwụ asị m onye chụba anyị ya daa asị na kaka anyị ama anyị jiji anyị ama anyị anyị ga-azụ ka afịa anyị ama na ka afịa asị m egbebelu ugobelu nke si ibi ebe na ya gosi ebe ọ ya ebe ọ bụrụ na o gosiri ebe ọ ya ebe asị m kwukwa ya ihe m kwuru asị m onye si na akwụkwọ ya ma acha mpama ya aba na nke ya asị m onye si na ọmaka anyị emere anyị ọ afọ ọchị ihe ọma asị m ọfọchụwa ndị ajọ mmadụ na tiwo ndị ilo onye m kwuru asị m na aka ọbụla na-atụ nzu na-ama nzu ama na-atụ unyi onye m kwuru asị m onye gwọrọ anyị ọgwụ ya sa n'ọnụ sacha n'ọnụ ya nwụrụ etu a nsogbu ka ọ ga-esi wee mee asị m onye gọzie anyị gọzie na ndị na-agọzi anyị kwuru ụnụ ndị na-ekwuru anyị asị m ghọrọ mmụọ na oru mmụọ ndị anyị na-alụ ọrụ na-achụrụ àjà mmụọ niile na-anara àjà na Ugochi tụbụrụ ọdịnala tempụl na àjà anyị na-achụ kwa ụbọchị asị nke ọ gọzie nwoke gọzie nwaanyị ndị na-anụ olu m na ndị enyi anyị ndị na-agbasa ozi ọdịnala Igbo nyakwazi ndị na-ewere vidiyo a ha na-erecha ya ha tụsa anya bụ ozi n'ebe ndị enyi ha nọ asị nke ọma kamera ha ekwukwa m ya ọzọ kwa ụbọchị aja anyị na-achụ na Ugochi tụbere ọdịnala tempụl ekwuru m direction enyere m ndụ were that temple. That temple is located at the east. wee kwuo na ebe ọbụla bọsa aka ọsekere ya bụ temple and onye abụọ fọ isi ofe anyị na-agụ every day ebe ọbụla onye anọ na all over the globe nwa afọ Africa chee ihu na east lota wee gọọ ọfọ maka tụọ nkwụ na ana ma ọ kwubi okwu ọ bụrụ na ị nwere nkwụ inwe ose ọjọọ alligator pepper mkpọrọ ya n'ọkpụnye n'ọnụ ekwubi okwu na-ayọ entities of powers mmụọ niile na-eje ozi na Ugochi tụbara ọdịnala temple ka iketa oke na ọfọ na aja niile anyị na-achụ kwa ụbọchị nke bụ eziokwu na everyday ọbụla a ga-achụrịrị aja dị iche iche na Ugochi tụbara ọdịnala temple chụkwuo ma aja mme ka iketa oke na ọfọ niile anyị gọrọ n'ụbọchị ahụ ekwukwara m na ndị niile na-awụ ha nweta vidiyo anyị ha atụsarịa ndị ọzọ anyị na-agọkwa ọfọ ka ọfọ ka ihe ọma na-emere ha na-erotakwa ndị niile anyị rụrụ ọrụ sị ka ihe ọma ga-emere ha na ha ga-edube a sị m onye ọbụla na-anụ olu a wee na-agbasa ozi anyị na-atụsa vidiyo ya a sịrị m na ihe ọma niile o bu n'obi na ọ ga-emezu na ndị amoosu mmadụ abụrụ maka ya ekwuru m ya kwukwo okwu maka ndị anyị rụrụ ọrụ mmụọ dị iche na ndị bịa kụọ mmụọ anyị mbamba agwara m ụnụ uru ọ bara mmadụ ịkụ mmụọ mbamba nke bụ eziokwu ihe mara ọbụla ada akwụnala ya na-akpata ego nnukwu mmadụ ọbụla nwere ihe o ji wee bụrụ odogwu ịghọtara ya onye akpatara uru ọ bara ụfọdụ ama agwa gị ofeke adịghị agba mgbe e kere nkwụ ụkwa ụfọdụ ama agwa gị na mmadụ kwesịrị ịkwụ ka nwoke si akwụ ihe ọ pụtara bụ na ị ga-akụ mmụọ ga-achekwa gị mbamba ọ bụrụ ọgwụ ma ị kpatara na ọ bụrụ ọgwụ na mmụọ karịrị ọgwụ alụsị na-apụ apụ karịrị ọgwụ ghọtara ya so onye kpatara ị ga-eji wee kwụọ mmụọ mbamba ka ọ na-apịawara gị ndị ajọ mmụọ azụ na ndị ajọ mmụọ nke bụ eziokwu na onwere onye imejọrọ onwere onye tabiri omejie adịrị enough isi na ndị mmadụ na ụfọdụ gara ama na-ewughi anya ọkụ ịghọtara ya o nwere ndị anya ọkụ ha na-ewu ha ewu gị bụ ọka ọ bụrụkwa n'ọnwa Virginia ka a ga na-ekwu maka ya ọka ọ bụrụkwa n'ọkwa Chibuike ka a ga na-ekwu maka ya ọka ọ bụrụkwa nwa Okeke ya ebutekwa ike
udo obodo oyibo bute ike mmadụ 20 ọ ka ọ bụrụkwa ka ya na-ekwu maka ya o jewere gị aja ije ịmụrụ ma ndị a na-ekwu maka ndị amoosu bụ mmadụ human mind ndị dị mmadụ dị ndụ yes that negative energy esendere ha na ya ma adị nke eme na ọnwụ na onye akpata ego ma ọ bụ ihe gazierie ịma na-agbawa that negative thought ọ na-esende onye akpatara na ndị mmadụ ga na-asị na oteghị ya rụbara ọrụ ndị amoosu arụkwa ọrụ ndị amoosu after some months ọ pụtakwa n'afa ihe kpatara ya bụ na no negative energy nyewa bụ ndị amoosu and as long as na-ede ndụ o nwere ka mmadụ niile fụ gị n'anya o nwere ndị gara asị ọ ka ọ bụrụkwa ga a na-ekwu maka ya that negative energy ha na channel to you onye bụ that negative energy onye bụ amoosu a na-ekwu maka ya because those negative energy will always try to destroy any good thing that is coming to you. Ịghọtara ya onye ka o ji dị mma ka ịkwụ mmụọ na-apụ apụ mbamba mmụọ ga na-apịwara ndị amoosu azụ maka na ịkwụ anya mbamba onye sizie ka ọ bụrụ gịnị ya ọ bụ onye na mmụọ na-apụ apụ. Ịghọtara ya ihe uru ọbara kedu ihe o ji dị ka ọtụtụ ndị mmadụ ndị fụrụ ụzọ gboo na ndị ọgaranya anyị nweburu gboo na-eji ajọ ka ha jee banye n'otu nzuzo mụkwa na ọ bụ mmụọ ndị mba ọzọ mana otu nzuzo jọrọ njọ kpatara o ji bụrụ otu nzuzo because na some of the things ị na-practice bụ occult practices. Jee chọọ vidio ebe nkwa gbasara the negative influence of occult practices because now whatever you are practicing is against the homogeneous species of the African soil. Mmụọ nwa ibutere ebute ama na taa aka na mmụọ ndị nna nna anyị. Ghọtara ya adị ama ya aka na mmụọ onye ebutere ebute na-emeri gị n'ọgụ na-emeri gị n'agha na-aghasara gị ihe ma asị na o nwere landlord ibi na bie na onye biri na bie na onye agha ma aga n'ihu ọ bụrụ maka onye kụrụ mmụọ na-ekwu mbamba. Ịghọtara ya maka na ike ọbụla o butere ebute o ji wee menyawa ife bụ ike bịara abịa ọ kwụrụ ara aka onye kụrụ ya na mmụọ dị n'ala ọdịbendị ga-apịasa ike niile ahụ maka na ihe ji wee gwa ndị mmadụ n'ike ọdịnala ebuka bụ na ike ọkpụ tọrọ ọkpụ ancestors all the elements are working in harmony for ọdịnala bụ iwu nke akọ na uche. Ọdịnala abụrụ religion kpata na-enwere supreme head kama na iwu nke akọ na uche. Ọdịnala bụ na ị ga na-asọ nsọ anyị ọ bụrụ na ị dị asọ nsọ anyị bụrụ onye ọdịnala ọ bụrụ na iwu onye na-eji akpọrọ nwunye mmadụ bụrụ onye ọdịnala. Ịghọtara ya ịbụrụ onye na-eje na-ekechi ọgwụ nkechi ka ikechie Chijioke ịbụrụ onye ọdịnala. Ịghọtara ya iwu onye obi akpọ. Ịghọtago iwu onye obi ọjọọ anyị dịrị ka mmụọ pịawa agha azụ ịfụnanya. So ihe ndị akọwa ya bụ na ụfọdụ n'ime ọnụ na-eje na practice occult practices. Let me tell you, if you are practicing occult practices, your strength and weakness lies in the hands of your spiritual leader, their grandmaster. Because now that whatever strength is in well, boom, in a through the occult practices, the trend now again, he has to give me in a good Niger with swimming gadgets. I can tell you, you can swim into spiritual danger because no matter the rules, do's and don'ts can punch those your swimming gadgets like life jacket and two. In them making a float. You got that? Oh, yeah, but ya grandmaster when say you will die tomorrow, you will die. Oh, can you wound the ball? Na tano no Odinana. Une kuna ka na eri una-eri. Because mgbe ije banye na mmụọ ndị mba ọzọ ya practice occult practices enwere negative energy. O nwere ụfọdụ ihe ga na-apụ ịma na-eme ma ọ ije na-agwọ ajọ ọgwụ abụrụ ọdịnala. Mgbe o metazi mgbe ọgwụ gwuzie
ma ọ bụ dị ya fraternity nawazie gị ihe ịgbawa ọsọ ndụ. Mana ọ bụrụ na ọdịnala, ana m agwa gị the laws of natural laws that governs the universe, that is the engine of the Odinana cosmology. Bụ iwu nke akọ na uche. Emejọ na mmadụ, ịgwọ na arụ mmadụ ọgwụ, ịkpọ na nwunye mmadụ ibe gị, igbu na ọchụ, ihe niile awụ iwu ndị ụka kpọrọ 10 commandments. Idebaghị anya, you already align yourself with laws of nature. You are no longer working against the laws of nature. Then you chukwazie entities of powers na-eso gị, bido na chi gị, your ancestors, ndị ụka kpọrọ saints or ndị ichie. Ichukwa ha, chukwa the elements, the elemental beings, the helpful beings, the spirituality, gbagota na the primordial beings. Chukwacha ha, nwanne nọ iji oke. Onye ka ọ na-abụ anyị na-agbara mmadụ afa miri emi. Anyị na-eche cordial relationship with gị na chi gị, ọ dị ya? Cordial relationship with gị na ndị ichie, ọ dị ya? Cordial relationship with ezumezu, the entities of powers, arụsị be nne gị na arụsị ikwu nne gị, ọ dị ya? Inwe cordial relationship with kere maka ngwurube nna gị, the entities of powers nọ na ngwurube nna gị na ha enwere harmony. Anyị chekere ma ndị amụsụ na-eweta negative energy. Chekiele gị ma nwere ụchụ dị n'ụzọ gị. Ihe na ka anyị cheke ya cooperation with aja na be nna gị. Chekere ya cooperation with ya elements. Nwere ka ọ bụ na iwe onye mmiri, ke ya relationship with ya mmiri chi gị and ihe gbasara ndị mmiri gị and rest of them. Nerezie dị ya channel flow. Ihe ọma ọ dị n'ụzọ gị. Ọ bụ na ọ dị n'ụzọ gị, ihe a ga-eme ka ya bụ ihe ọma nwa materialize ya na this gross material world. In this world, ọ na-abụ ụbọchị na-agafeta wee pụta ebe a na-akpọ ọba wee fụ just a brothel, fụ ụmụ little children of maybe less than under age. Ndị mmadụ na moto na-asị m na ndị awụ maazị na-agba akwụna ihere onwe m mere m wee sị ọ bụ ndị ọ bụrụ ụmụ mmadụ, ihe niile awụ ụfọdụ ndị otu enye ha nsogbu. Ụfọdụ abụrụ ndị bụ ngosi ka alụlọ ha agwụ alụlọ. Ụfọdụ abụrụ ndị ọgbanje na-enye ha nsogbu. Ụfọdụ abụrụ ndị yi ụwa ha. Mana nne na nna jewalụ ụka. Anyị nwere onye na-echukwazị mgbe mgburugbo ịmụta nwa ige gbaa nwa gị agụ, ịjụ ese n'isi nwa gị. Nwa gị a na-eme etu a ma nwa gị nọkịta. Ọ sị ụmụ ọmị na nkwere na ya fụrụ spirit dị anyị, nwere ihe ya fụrụ ebe a, ọ na-efọ spirit bata kịta na onwe ụmụ anụ n'ebe a. Isi na ọ na-hallucinate. Mana nwa gị abụ ojupụta onye ọrụ, o nwere ike ọ bụ na o nwere the gift of clairvoyance. Ihe onye idiri bụ guide, rụọrọ ya agwụ, chịkọtara ya mmụọ niile, ezumezu mmụọ niile nyere eso wee bịa ụwa ka ha nọrọ in harmony, ka o wee mụọ ụwa ya, ka o wee dee ude. Ma n'ime ya ịgba nkịtị kama ị na-agbagharị ya from ministry to the ministry. Ị na-echu nwa dị etu a. Ọ bụrụ na nwatakịrị dị etu a imeziere ihe niile dị n'ụzọ ya, o tolite ome uwe ha kara anya na chi ya kwuru, mana ịhapụ ya emegide na nwa n'iyi, emegide asị na ndị ọgbanje na-enye nsogbu, emegide accidental age, ihe ga na-agụ ya awụ iji eme ihe asịsị eme na accidental age ọ pụọ je gbawa akwụna. Maka na ị haziri ihe dị n'ụzọ ya. Mana ọ bụrụ dị bụ ụzọ jụọ ese ihe gbasara ụzọ ya, ọ bụrụ ndị ọgbọ n'uke ka a ga-achụpụrụ ha aja, achụpụrụ ha aja. Ọ bụrụ na ndị ọgbanje enu ana ka a ga-achụpụrụ aja, achụpụrụ aja. Echukwa ihe dị n'ụzọ ya, nwatakịrị akwụrụ. Mgbe ụfọdụ nwere ike ọ bụrụ na ichukwara ihe dị n'ụzọ nwa agaghị etoru oge ịnụ di. Ọnụ ọdị osi na be dịpụta, ọnụ kwọdụ osi na be dịpụta, ọnụ kwọdụ osi na be dịpụta. Ịghọtara ya? Otu a na-agbụ ọnụkọta na-eto nwoke ya na-ebi akpọ ya asị ka ọ na-eme na be nwoke, ka ọ na-eme na be nwaanyị. Mana ọ ihe akpata ihe eji wee hazi ihe dị n'ụzọ gị. Nwa gị chọrọ ije obodo oyibo, ị gbọrọ na-enwere ike ị ga-eticha nwa gị nụchaa ya ka ite mara ihe na-enye nsogbu. Onwe mmụọ ya echukwa ya. Ịdị afọ na ị nwere ike iwu na ijere obodo oyibo wee nọ 10 years, mana onwe onye ya abata within 3 years o buru ike bata. O nwere ike ọ bụrụ onye ịkụziri ọrụ, o nwere onwe ike ọ bụrụ onye ịkụziri ka ihe a na-eme, ma onye ịkụziri biznes, mana ịbịa shine lọk asmile ya n'ebe ọ nọ, maka na o chukwara ihe dị n'ụzọ ya.
ka m gwa gị ihe na-emenụ. Mmadụ nwere ike kwecha aka nkwa na ga-ekwe ịrụ ụgwọ ma na ga-emere gị nka ma o mere nke ọzọ. Ọ naruo negative energy na-eso gị echesi ya isi n'ihi emere onye ọgọ, isi n'ihi eme Chijioke ọgọ, mba ga-emenarị ọgọ na odizavụrụ ya. Why can't you email Anselm? Onye bụ Anselm abụ onye chukwara ụzọ ya. Ị na-afụzi ọ na-agba ọghara na nwere ike ije ministry ma ọfụ onye na-afụ ụzọ ọsụ na nwere ihe ọma dị n'ụzọ gị 3 months 6 months nwa ihe ọma ga-apụtara. Ihe ọma ga-ehova around you in the spiritual realm. Ọ bụrụ na ọ fọrọ the atmosphere, the encourage, the anchor in you, the fertile ground ga-eme ka that the whatever that is happening in the ethereal world where anchor on a gross material world take on form, it will not happen. Hover around you. Or any of your relatives or friends that found one that is the homogeneous to that goodies that is coming, that goodies will go flow down to the person. You got that? It's not only for nothing. It basically the battery when he has the head nose again. Only one to the jumbo office. If you had to join with Lord the nose again. A one more see a morning, a joke he do with the home at the number. Kiwon at one. Ọ bụrụ na o duru uje duru nata na ị ga na-enwere ihe dị etu a mmụọ apụọnụ ịma ọ na-egwa mmụọ ihe mmụọ ya eme mmụọ apụọ ada agba aka achụ ihe na-ata alụ. Mana ọ bụrụ na ibu ga-apụ ịnọgo 10 years n'obodo oyibo ịnọgo 5 years nwere ihe imepụtara ibezi na akwa, aga m enyere gị aka. Ihe ị ga-eme ewu tighata ka anyị gbaa afọ mara ihe dị n'ụzọ, agbacha ihe dị n'ụzọ gị onwe nke iji ya alụ ịlụọ ịlụchajọ nke ọzọ ikwe mmụọ nkwa mmụọ na-apụ apụ si ya biko ya nyere gị aka na ihe ị ga na-eme ka mmụọ nyere gị aka ka ịfụ ego n'anya na-apụ. Ịma ọ na onwe ndị ya eje obodo iwe je bụrụ ike mmadụ 20 bataba, ụfọdụ eje ebe a bụta ike otu onye ịghọtara ada akwụ na line kpata ego mana onye hazi ihe dị n'ụzọ ya. Mana ọ bụrụ na ejiri hazi ihe dị n'ụzọ ndị negative energy ya nwa mmụọ ezumezu mmụọ niile asoghi ibuwere ọnụ ha ma eburu ọnụ ị na-eche ka ha fitie gị. Mana ọ mgbe ị pụtara ma na ị ga-echukwa entities of power so gị nye ha ihe ọnụ na-eri nye ha nke ha, i wee gwazie ha na ebe nyere ha nke gị na deserve ka enye gị ya only multiple fold. They will give you maka na ha mana ịkwụrụ irotakwa ha. Mana ị bụrụ onye na-agba nkịtị, onye gba nkịtị chi ya agba nkịtị. Onye Igbo na tanụ n'ike dị n'omenala. Ọ bụrụ na o nwere ihe ị na-emebu mbụ ma na o nwere ya na-alụ ọlụ ịda afọ ife ichenjie na onye ọzọ nọ maka na o nwere onye bụ na onye ya alụrụ ọlụ ka i wee dị ude. Aka mbukwu nnukwute onye nchụaja na Ugochi tubelu Odinana temple dị na Oraifite Nwa Adama anyị na-akwụ alụ ka anyị gbaara gị afa miri emi ka a chọpụta ihe anwa bụ ihe ọ ga-abịa eme enwe chiri mma n'ebe ị nọ. Onye ka m na-ekwu onwe ajụjụ ihe nwere na ihe a nkọwara taa maọbụ ihe nkọwaburu gboo maọbụ ihe na-agbagwoju gị anya n'ọdịnala Igbo, send the message na 08058783772 Ugochi tubelu Oraifite Igbo makanụ asị nke ọmaka mere anyị ka anyị weruzie egwu onye otu anyị wee tata oke mmiri na-egbu ogbe anyị ekele ka anyị jiri bịa aja ekele ka anyị jiri bịa ị na-eme ọlị na-alụ ọ na-eme m obi mma ị na-eme ọlị na-alụ ọ na-eme m obi mma nne mmiri ịghọtara ya. Egwu a na-atọ m pieces maka nnọdụ ihe ya wụ akpọrọ m ya mama nnukwu ọ na-eme m too much. Oke mmiri na-egbu ogbe aja ekele ka jiri bịa aja ekele ka jiri bịa ị na-eme ọlị na-alụ ọ na-eme m obi mma ị na-eme ọlị na-alụ ọ na-eme m obi mma. Ka anyị dobiri ebe a taa nọ ndewonu.